Onye nkuzi. Onye nkuzi gwa anyị ihe mere iji si anyị abịa na ụlọ akwụkwọ echi. Unu echetara nọ na 18th February ka a mụrụ nwa odogwu Ada Nnamdi Anthony onye Umuchu, nwa a mụrụ amụ ma watara ibe na nkụ. Unu echetara nọ na 18th February ka eji eme ncheta ọmụmụ ya. Onye nkuzi, ọ ga-adịkwa mma ma anyị kpelu Nnamdi Angel ezi ekpere ugbu a maka ncheta ọmụmụ ya. Ọ kwesịrị ka anyị mee ngwa tizie na ọchị n'iru unu ka Chukwu wee nwee ike nọ na-ekpere anyị chọọ ikpe. Onye nkuzi mụma, ọ dị ka onye nkuzi echefugo na anyị bụ ndị obosi. Igwe na-achị obodo anyị abụ obosi bụ eze iwe ka nke atọ. N'obodo anyị abụ obosi, achọ iwe n'ihu ga-achọ aha ga-abụrụ ndo. Nsogbu adịrọ na ya, biko kwa Chukwu okike abịa ama enekwanapa anya n'ilu, enenafa nna n'ilu n'ebe anya sọsọ n'obi. Mba enekwunapa anya n'obi maka na ha mụrụ nwa dị ya na n'obi akpọrọko gọọmenti. Biko gee ntị sọsọ n'onu, enenapa anya n'ilu, enekwunapa anya n'obi. Biko ngwa bidozie na ekpele. Chai, onye nkuzi, ọsọ gị nwe isi gị a. Fiọfịa agala ọnụ ntị m afọ anya m. Akpị ọ dị ka edela stupid. Akpị ọ dị ka edela stupid. Onye nkuzi, ka ebe ọ maka ọsọ Soludo ka iji kpụọ dada gị. Agwara gị ya amalụ ọrụ onye ụjọ na eweta isi banki W n'isi Timaya tinyere isi onye nkuzi, ha bụrụ ndị gịnị n'isi ụkwụ atọ. Obi ntị ego ọkpọ ị ga-ebudo nwe Obi ntị ego ọkpọ ị ga-ebudo nwe ya. Mana onye nkuzi, ka ife welugodo aka gị mechọ isi gị a ka efu na ebenebe na-egbu na ebe ọka. Biko nu jezie na comment section wishenu Angel Nnamdi happy birthday. Ka nje chọọ ndị mmenye binye isi. Ụdịka mmadụ ị ga-ama ka enyi nwoke isi epeka ka nje nye binye isi ka ọ dịnụ.